masị amasị, amama masị amasị, amama masị amasị, amama masị amasị. Onwe onye ma ya weruo na njedebe, onwe onye ma ya weruo na njedebe, onwe onye ma ya werukwa na njedebe, maka na ọ bụkwa amama masị amasị. Ya gbara unu mma ụmụnne m, ụmụ Igbo ndị na-afụ iru m n'agbanyeghị obodo ọbụla unu nọ, wee na-esonyere m ma na-afụ iru m ma na-anụ olu m. Ifeọma mere unu. Akpọkwuru m Chieke, Chiorie, Chiafọ, Chinkwọ, ya mee unu mma. Chi unu na mmụọ niile unu ji eke ike nọnyekwara unu. Ike nga unu ya jụkwa n'oyi. Ifeọma ya na-emekwara unu. Dịka unu na-esonyere m na nkụzi ịgọ mmụọ n'ọdịnala Igbo, asị m mmụọ niile unu na-akpọkwu ntị echikwana ha. Ifeọma mere unu. Ya mara unu mma ụmụnne m. Maka ndị bidoro isonyere m ọfụ, onye unu na-afụ iru ya na onye unu na-anụ olu ya bụ nwanne unu nwaanyị, ma bụrụkwa eze nwaanyị oge chọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri na ihe niile dịka chisike ya ka m ji azọ ndụ. Nkụzi m ga-azọ gị ndụ ma ọ bụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a, ị ga-amụta ihe. Maka ndị bidoro isonyere m ọfụrụ, ifuru ụgbọ a unu nọ n'ime ya, kpọrọ m ya ụgbọ. Ụgbọ a bụ ụgbọ ndị na-amụta ịgọ mmụọ, ndị chọrọ ịghọta ike nke onwe ha. Ihe a bụ ụgbọ ha dị ihe. Ụgbọ a ga-ebugide gị wee ruo na njedebe nke ịdị mma, mana iwu abụkwara na ị ga-esogide ụgbọ a wee ruo n'ebe ọ na-aga, maka na ebe anyị na-aga eteka. Ịnọgide n'ụgbọ a, ọ bụ na ike gwụ gị, nwekwara ike irutu. Ya mara unu mma. Anyị ga na-aga n'iru. Ana m ekene unu niile na-ashịa nkụzi a m na-akụzi. Ndị na-asọskraịbụ, ana m ekene unu. Ị ga-esi nkụzi ma ọ masị gị, sọskraịbụ, shịakwara ya ndị ọzọ. Bịakwara m akara mmasị bụ laik, ọ na-amasịkwa m. Maka ndị na-ezite m ozi, biko unu akpọna m akpọ. Ọ dịghị amasịcha m na a na-akpọ m na ekwentị. Biko site na ozi, site na iji okwu ọnụ. Ife odide bụ ihe na-amasịrọ m. Maka ndị chọrọ ncha awele, kpọtụrụ m, aga m ezitere gị ya n'ebe ọbụla ị nọ. Ifeọma mere unu. Iji gaa n'iru n'isiokwu anyị nke anyị ji n'aka tata bụ uru ọ bara mmadụ ịzụ ọkpụkpọ oku ya site n'usoro nke ntọala ya. Ọ bara ezigbote uru gị bụ onye akpọrọ ọkpụkpọ oku, zara ọkpụkpọ oku gị, ka isi na ntọala wee bido ya bụ ọkpụkpọ oku ịza, ka ọ hapụ ịbụrụ gị nsogbu maọbụ tinye gị n'omume maọbụ ịga ije na-amasịrọ gị. Ezigbote uru dị na gị nwa bụ onye na-anụ olu, ma ọ bụrụ na isonyere ụzọ ọkpụkpọ oku gị n'usoro ntọala gị dịka onye Igbo. Unu n'anya na nkụzi m na-akụzi asụsụ Igbo ka m na-asụ, nke gosiri na nkụzi a bụ nkụzi maka ndị Igbo. Onye ọbụla na-abụrụ onye Igbo, nkụzi a ọ gaghị amasịcha ya. Ya mere gị bụ onye Igbo na-anụ olu m, chọrọ ị na-achị n'ụzọ nke mgbe ochie dị mma, sonyere m na nkụzi a n'ịghọta ike nke onwe gị dịka onye Igbo. Dịka m na-ekwu na ọ bụrụ ihe niile ka dibịa ga-emere gị. Na dibịa na-achụrụ gị aja elu, na-achụrụ gị aja ana, ma ịghọtabeghị ike nke onwe gị. Aja ọ na-achụ bụ aja nara n'iyi. Ị kwesịrị ịghọta ike nke onwe gị, ka ọ ga-abụ a na-emekwara gị, gị nwa na onwe gị chukwu ọnụ gị wee na-ekpepụta onwe gị. Ike nga anyị agaghị ajụ oyi, maka na anyị bụ mmadụ. Mmadụ kwesịrị ka ya na mmụọ ya megodo udo. Ịghọta ike onwe gị, megodo udo nke obi nke onwe gị, ka ihe ọbụla bụ ihe a na-eme n'isi gị, otu ọbụla esi eme ya, ka ọ na-aga n'iru, ka ọ na-apụta ife. Mana amara gị bụ onye na-esonyere m n'ụgbọ a. Ụgbọ a bụ ụgbọ ndị na-agwọ ọgwụ ego, ọgwụ gịnị gịnị nwa na nke ọzọ, maka na ọgwụ dị iche iche. Ụgbọ a bụrụ ya ebe a na-eme ọsụsọ awara awara ma ọ bụ majik. Mba, kama na gị nwa bụ onye na-esoro ụgbọ a, gị nwa ịghọta ike nke onwe gị. Ụgbọ a ga-enyere gị aka ị na-asụcha ụzọ wee na-echere oge nke gị, maka na oge chi ka mma. Ifeọma dị n'akara aka gị. Ọ bụrụ na ị nọdụ ofu ebe si na ị na-eche oge nwere ike ọ gaghị abịa nwụrụ. Mana ọ bụrụ na gị nwa bụ onye ahụ nwere ezigbote akara aka wee na-asụcha ya bụ ụzọ, oge ahụ rụzie, onwezi ife ya egbochi ụzọ. Ọtụtụ n'ime anyị ka a na-eburu amụma na anyị nwere good destiny, mana ị ga-anọkwa ebe a, destiny ahụ abịa nwụọ, ị nọrọ ebe ị nọ, onwe ife na-eme gị. Ị nwekwana ihe ọma ị na-afụ, maka na ịchịkọrọ aka ọnụ wee chere. Ka ịchịkọrọ aka ọnụ wee na-eche, emechikwana ọnụ ga-emechi. Gọbara chi gị, ghọta ike nke onwe gị. Oge ahụ ruo, anyị fụkwa na akwa mgbochi ekewa. Onwe ihe na-eme mmadụ n'ụwa bụ ihe bịara na mberede.
ife ọbụla ga-eme na ndụ ga-edego ya n'akara ụwa gị. Mana o nwere ndị bụ na ha ga-agba ezigbote mbọ tupu akara aka apụta ife. Ejina eje nọrọ ofu ebe ma ọ sị gị na ị nwekwara ezigbo akara aka ijezi eje do n'ofu ebe. Ọ bụrụ na ime ya ị ga-anọkwa ebe akara aka ga-apụta ife, ọ ga-apụta ife. Ya mere gị bụ onye na-anụ olu m n'usoro ọkpụkpọ oku gị nwa bụ onye na-anụ olu m nwe ịgwa unu nke bụ eziokwu. Ọ bụrụ na ị soro usoro ọkpụkpọ oku gị wee nabata ya, ọ ga na-agara gị. Ma ị na-azọnya bụ ndụ n'afa God, n'afa Jehova, n'aha Jizọs, ọ bụrụ na e nyere gị ikikere ikwubi okwu ọbịa na mmezu n'afọ ọbụla bụ afọ ịkpọ wee kwubi okwu n'isi mmadụ, ọ ga-adị ire iji gosi na ọ akara aka gị ka ị na-eme. Na e nyere gị onyinye amara na ị ga na-afụ ụzọ ọsọkwa gị n'ọnụ ụlọ ụka, ị ga na-afụ ya bụ ụzọ. Na e nyere gị onyinye amara na okwu ọnụ gị ga na-adị ire n'isi nwoke n'isi nwaanyị, ọsọkwa gị ya bụrụ na ị dị achụ dị aja. Ihe ọ bụla ị wetara kwubi okwu, ọsọkwa ya bụrụ aja ka ị kpotere, ọsọkwa ya bụrụ mmiri ka iji ikwubi okwu, ọ ga-adị ire. Maka ndị na-asị na-ajụ m mmadụ nwere ike iso ụzọ okpukpe oku ya n'ụdị Chineke ka ọ n'ụdị ụka, ajụjụ a na-agbaka m arụ mgbe ụfọdụ. Gịnị bụ Chineke? Gịnị bụ chi ụka? Gị bụ onye Igbo na-anụ olu m na-afụ iru m, ka m gwa gị nke bụ eziokwu. Jizọs akpọghọ gị nwa bụ onye Igbo okpukpe oku. Ihe kpọrọ gị okpukpe oku bụ mmụọ ntọala gị. Ọ bụ onye ka m bịa ịkọwa kịta. Mmụọ ntọala gị bụ onye kpọrọ gị okpukpe oku, na ọ bụrụ Jizọs kpọrọ gị okpukpe oku. Na ị nọ n'afọ Jizọs wee na-azọ ya bụ ndụ, ọ na-agaziri gị, ọ maka na-edogo edo n'akara ụwa gị na ị ga-azọ ndụ. Na ị na-akpọ afa Jehova na-azọ ya bụ ndụ, ọ na-agaziri gị, edego ya ede na onye do na ga-eme. Na ọ dị ka nwoke ma ọ bụ nwaanyị furu onwe ya n'ụzọ iji mgbọrọgwụ na mkpa akwụkwọ n'ụdị nke bekee, n'ụdị bekee bụrụ dọkịta ma ọ bụ nọọsụ. Ọ gbaa gị ọgwụ, ị nweta onwe gị ozugbo. Mana onye ọbụla ọ na-adịghị n'akara akara jee mụọ ya, ọ bụrụ na ọ nọọsụ ka ọ mụrụ, ọ gbasịa gị ọgwụ, inwe abscess, ike gị afọ, inwebe nsogbu na ọ gba gị ọgwụ, ị ga-atụfugide ego ebe ọ na-etriti gị, gaghị enwe ihe ọbụla ị ga-afụ. Mana onye ahụ ọ bụ na ọ dị n'akara aka ya na ọ bụ onye ya enye mmadụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ọsọkwa ya na ọ n'ụdị bekee, ọ ga na-agaziri ya. Ya mere ụmụnne m, achọrọ m ime ka o doo unu anya n'ebe ọbụla ị nọ na-aza ya bụ ọkpụkpọ oku. Ma ọ bụ na ị nwere ọkpụkpọ oku ịbụ dibịa, ịzọ ndụ n'ụdị ọbụla, ọ bụ n'okwu ọnụ, ọ dị ka ndị nkụzi, onye nwere onyinye amara nkụzi, ihe ọbụla ọ kụziri mmadụ a ga-amụta ya ọsụsọ. O jezie n'ụlọ akwụkwọ jee mụkwuo ya, ọ ga na-akụzi karịa onye ahụ ọ na-abụghị akara aka ya. Mara na ọ bụrụ mmadụ niile na-akụzi nwuru mmadụ ihe. O nwere ndị bụ nkaramanya na mmụta, nwekwara ndị bụ ọnatara na chi fakụziere gị ihe ị ga-aghọta ya ọfụma, kọwaa ya n'asụsụ na olu ị ga-aghọta ya. Mana onye ahụ ka ha wee gụọ akwụkwọ bịa kụzie ya, ị gaghị aghọta ya. Ọ dị na onye amara ka ọ bụ. Otu a ka ọ dịkwa n'usoro anyị si wee na-azọ ndụ. Ị nọ n'elu n'afa bekee wee na-azọ ya bụ ndụ, ọ ga na-agara gị. Mana ifuru ọghọm dị n'ime ya. Ọghọm dị n'ime ya, gị nwa bụ onye hapụrụ ntọala gị wee soro ntọala nwa bekee mee. O nwere ike ijere ụka, echie gị echichi, ị bụrụ prọfet, prọfetes, bụrụ nke a reverend, nke a reverend nke ọzọ, gaa theological school pụta, gaa apostolic school pụta, imecha ihe niile wee pụta. Ịgasịa ha niile wee pụta, ị mara ife ọ ga-eme gị. Nke izizi bụ ọ ga-eme gị ị na-aka na-akwụgharị. Ọ bụrụ na ị kwụgharị baa n'ebe a ga-eduba gị n'otu, ị mara na ị ga-akwụgharịta bịakwute anyị ọ bụ ndị dibịa, anyị na-achụrụ gị àjà, ị na-anata gị ego. Ma ọ bụkwa na ị gakwuru dibịa eziokwu, ị mara na ife niile ị na-arụta na ya bụ ụka anyị na-eme, ọ ga na gị na ndị dibịa ya na-eke ya. Ị gakwukwa na dibịa mgbaghachi, ọ ga-ebunye gị agbara, biye gị arụsị, biye gị amoosu, nye gị ogume, irie. Ị ga-erikọta ihe a niile, ịtawa ezinụlọ gị, taba ụmụ gị, tawa ndị memba gị, maka na ịbanye ego na ihe ọzọ. Maka na ugbo ụfọdụ ndị mmadụ na-eche na society a na-ekwu okwu na enwere ebe zoro ezo. Ọ dị n'ụlọ ụka, ọ dị na be ndị dibịa. Ebe a ka a ga-anọ wee dubanye gị na ihe ahụ ị na-amarọ, maka na ị chọghị isi na ntọala gị wee bido ya. Ị chọrọ ije ebe dibịa, o mebiri ịnabara onwe gị. Ngwongwo gị na ngwongwo gị adị na be dibịa, ị na-emechara ya na-ana, ị ga na-atụnye ego gị. Onye nke na-atọkwara gị ezigbo ntọala, ọ tụbanye gị na ife a na-arụ, isoro mewezie ya bụ ihe.
ife na ife ego chi na-abụ maka na ihe ị ga-eji wee chọrọ ha wee gaba abụ na ị gaghị ezu oke. Ị ga-abụ onye ga na-eme ịzọcha ndị mmadụ ndụ o ruo na Thanksgiving ha ga ebe ọzọ jee nye Thanksgiving. Onye na-anwụ anwụ ka a na-ebutere gị, onye ahụrụ ihe ọgbafuo, onye nwere nsogbu ga-achọ gị abịa arụ dị ya mma ọgbafuo, afụfụ ka a na-achọta gị o ruo n'iru uru echefuo gị. Ọ ihe a ga na-eme gị ma ọ bụ na ị nọ n'ụdị ụka ụtọ a ka ị ga na-live to please your members. Maka gịnị? Ị chọghị isi na ntọala gị wee bido. Ọ bụkwa na isi na achọghị m ijekwana be dibịa, achọrọ m ifolo na ụzọ anụwa na ụdị nke ụka otu esi wee binye m ya bụ akwụkwọ nwa bekee, ị mara na ị ga-abụ ọ bụrụ na ibi n'ụlọ ị gaghị na-akwụnwu ụgwọ ụlọ, ị gaghị na-akwụnwu ụgwọ ụlọ, mana ọ gaghị emekwa ka okwu ọnụ gị hapụ ịdị ire ma ọ ka hapụ ịdị na-ebute amụma. Ị ga na-ebute amụma, ị ga na-ekwubi okwu n'isi mmadụ ọ dị ire, ị ga na-ekpe ekpere, ekpere ga na-arụ ezigbo ọrụ mana onwe onye ga-ekene gị n'ime ya. Ọnya bụ ọghọm dịrị gị nwa bụ onye zara ọkpụkpọ okwu gị n'ụdị gịnị, n'ụdị ụka, ka ọ hapụ ịbụ na ị zara ọkpụkpọ okwu gị n'ụdị ụka na ị ga na-afụ ụzọ, ị ga na-ekwubi okwu na-adị ire, ị ga na-eme ihe ndị niile a na-eme eme ọ na-adị ire. Ife ọ bụla ị metụrụ aka ji ya kwubi okwu n'isi mmadụ ọ ga-adị ire mana ịrụsịa ya ha eri ya. Ọ ihe ọ ga-eme gị. O nwekwara ike imegide sef, o nwe oge ị ga-eru ọ ghasaba gị tụga ọya atụba gị, site na ọya etogo obere oge nwụrụ ya ha aka nka maka na ọ na-aka ha na-esekasị gị arụ. Ọ bụgodo iri na Chineke mere gị ebere ị na-enweta nwu kraụd ahụ ya bụ 1001 gị ga na-eweta dịrị na-enye ndị memba gị. Ịmụsịa ụmụ ka ma ụmụ gị ga na-enyetụ gị ihe, gị nwa bụ onye ga na-enyetụ ụmụ gị maka na ị ga-atagide afụfụ wee nwụrụ. Onye abụọ ọghọm dị mmadụ ịzọ ọkpụkpọ okwu ya na gịnị n'ụzọ ụka. Mana ọ bụ na isi na ntọala gị wee zọ ya bụ ọkpụkpọ okwu wee banye n'ụka, ọ ga na-agaziri gị wee mara na o nwere ebe isi wee bido n'agbanyeghị otu isi wee nọta ship ịnọcha na ịka ya ana na be nna gị, n'agbanyeghị ka isi wee bụrụ nwa ndị ọcha, zaa afa gị chenjie ma sọnem bụrụ afa gị niile bụ nke ndị ọcha na ịka bụ onye Igbo na enwerere ebe bụ obodo gị. Ọ bụrụ na isi na ntọala gị wee bido wee gwazie ya nekwa usoro m chọrọ iso, faya akwado gị n'ime ya dịka ị gwara ha agwa, na-emekwara na ha ihe ị kwesịrị imere ha, ha ya akwado gị n'ime ya. Mana ọ bụrụ na ị chọghị ịma maka ha, ọ bụrụ na imeghe ụzọ ihe n'onye a m kwuru bụ ịgbaga na be ndị dibịa maọbụ ịgbaga na be ndị isi ụka ndị ya eji 1 million wee tee gị otite mmanụ abụrụ godfada gị fam ife a na-arụ, ịgbakwute ha bụrụ ya godfada bụrụkwa ya mentọ, ị na-akwụ ha tait gị, ihe ọ bụla ị wetara gị na ha na-abụ arụọ ya. Ụfọdụ asị gị o nwere ife bịara gị siri ike bịakwute ya ka ha nyere gị aka mee ka ọ dị ire. Ị ga-agbagide bọyị gbagide odubo nwụrụ. Onye abụọ ọghọm dịrị gị nwa bụ onye na-anụ olu m iso ọkpụkpọ okwu gị na-esogho usoro ntọala gị. Ọ bụrụkwa na isoro usoro ntọala gị na-aza ya bụ ọkpụkpọ okwu, ka m gwa gị nke bụ eziokwu, ọ pụtara na efi n'one igburu, nkịta n'one ọbọgwụ, ma ezi ọkụkọ one igburu ga-eme ka ike gị chakee. Mmụọ onye amụma dị n'ime ya. Gị bụ onye soro usoro ọkpụkpọ okwu gị na ntọala gị, gbara mmụọ odibo, oge odudu gị ruo mmụọ ga-edu gị, ịfụ idebe ude, ịfụ ịpụtaba ife, ndị na-amaha gị ebido mawa gị, ndị a gafechara gị ebido mewe gịnị chọtaba gị, ndị a na-afụbeghị gị mbụ ebidozie fụtaba gị maka na oge ahụ ruo ihe ahụ kochisiri gị iru ekopụ. Mana ihe na-ewutezi m na onye ọbụla na-abata na dibịa kịta na-ejizi ego mbute na udo oge ede wee bata. Ọnya mere efu ka a na-akwado nkwado dibịa ebu enu buo anụ, ụfọdụ ka a na-eji millions setiere ha ọta, ụfọdụ ka ndị setiri ha ọta na-agba ha ụgwọ. Ị gaghị egbu onwe gị na akpọrọ gị ọkpụkpọ okwu. Ụfọdụ na-akpọrọ ụnụ 300,000 bilion si gị na ọwụ aja otu isi wee welite aka nye mmụọ aja ka mmụọ ga-eji wee welite aka mepere gị ụzọ. Mmụọ onye amụma dị ya n'ime. Ọ bụrụ aja anyị chụrụ ga-eme ka ikikere iji afụ ụzọ pụta. Ọ bụrụ aja anyị chụrụ ga-eme ka ike okwu ọnụ gị dị ire. Ọ dịgo gị n'ime oredi. Ihe mmụọ chọrọ bụ attention, adoration. Ịmakwa ya bụ mmụọ. Gị na mmụọ gị omegokwa udo, ịghọtagokwa ike nke onwe gị, ikegokwa arụ gị. Ọ bụrụ ọkara mmadụ ọkara mmụọ, ọ bụrụ na ọ aja ị chọrọ ma ọ bụ ọbara onye igbusara ga-eme ka ikikere gị wee pụta, ịfụ ọfụ gị wee pụtawa. Onye mere ụnụ chụsịa ya bụ aja,
unu jeche ebe a nara unu nnukwute ego egbu na gbuo egwu gbuo ọkwa mee ihe niile o ruo 2 weeks 3 weeks ijekwuru onye isi a enwebekwa ihe ịfụrụ maka na iche na-echụsị aja ya efụba ọfụ ịchụcha aja ihe mmụọ niile ndị ichie a na-abịa na nrọ ndị otu ga na-abịa gị na na-agba egwu n'iru mmiri ife unu uche ya mere ya achọrọ m ime ka unu mara na ọ bụrụ otu ahụ ka ọ dị mmụọ onye amụma dị n'ime ya kama na ihe niile nwere oge mana kwado onwe gị dịka onye akpọrọ ọkpụkpọ oku oge ahụ ruo ịfụ ka ihe niile na-apụtara onwe ya anya ime mmụọ oge ahụ ekochiri ekochi ekọhapụ ya ọjị na-awa dị ana n'iyi nzu ị na-ama dị ana n'iyi ọ bụkwana ya ga-eme gị oge ọbụla ị na-agbagharị n'ime mmiri ị na-agbagharị na mmiri nọ na mmiri ka afụmụzọ dị ọkwa maka romatizm ka onye ọbụla kpachapụrụ anya ya ka o si achọ ike anụ a na-achọ n'elu achọ n'ala ya mara unu mma ụmụnne m ndị na-anụ olu m nkụzi mmasị unu biere m akara mmasị like sọskraịbụ ma ọ bụ na sọskraịbụ be share nkụzi a ka o ruo ndị ọzọ aka zitere m ozi na WhatsApp mana voice ka ihe eji wee zite ozi edere na m ihe odide ọ bụrụ na ị chọrọ ncha ụchụ ncha awele kpọtụrụ eze nwaanyị ọ pụrụ iche ya mara unu mma ise